collect AK-47, I put them here. I collect AK-25, I put them here. I collect the third one, I put them here. I collect the fourth one, I put them here. And they begin to shiv. They say, Mommy, please don't shoot us. And I want to shoot them. They say, please don't shoot us. I say, okay, I must take you to my GO. Testimony time. Blessing. My people, unbelievable. It don't happen again. It don't set. No be small matter. Oh, I know say most of una know this man. Elena Mathias Ezeaku, age of 4. He don't still carry another ogbonge matter come out to no be small thing. He say lion say he dey wave one church member. Una know the church when come out come give testimony that time. He say whether lion dey wave person again, no be lion when dey kpai person. Na he come rescue person, carry person like say na ego. No be small matter. Oh, Mathias come talk. He say all these people when they go look and they go church every day. Say thank God say some of una don dey wake up. Say now see the kind testimony when they give. Say now is here to give him own testimony. My people, no be small testimony. Now Mathias give him own side. Unbelievable. May not come be say I do talk. I go leave una. Mona for listening to Mathias Ezeaku, age of 4. Make una rigade. I collect AK-47, I put them here. I collect AK-25, I put them here. I collect the third one, I put them here. I collect the fourth one, I put them here. And they begin to shiv. They say, Mommy, please don't shoot us. And I want to shoot them. They say, please don't shoot us. I say, okay, I must take you to my GO. Testimony time. Blessing. Me and my husband were jam kidnapper. And a kidnapper, my husband was afraid to say I am a Choosen. Kidnapper shoot the first bullet, tower. It did not enter. He shot the second one, tower. It did not enter. He shoot the fourth one, boa. It did not enter. I dey waka dey go. Something come draw me view. Go far place. I come look him. He come be lion. He say, go this way. Say bye-bye. Onye ahụ kọrọ nwa ogiri ọnụ ga-emeche kọrọ ogiri racha. Onye ahụ kọrọ nwa ogiri ọnụ ga-emeche kọrọ ogiri racha. Onye ahụ kọrọ Ezeaku ọnụ ga-emeche kwere Ezeaku na-ekwu. Onye ahụ kọrọ nwa Ezeaku ọnụ ga-emeche kọrọ Ezeaku racha. Mgbe nna agwụ na ihe niile a nọ ihe mfu n'Igbo love themselves n'ihe abasị na ihe niile a ha ji eriche ekpere ha bịa ngwa ọhọ ya within 2 weeks. Ọkwụnụ jizi eme comedy kịta na film. Unu jizi ha na egwu ofogunu n'anya onwebede cheta ihe niile lose go pass ma nwa gị nwụnala gị ma di gị ma nwunye gị ọ chọọchị gburu ya. A na-atinyere confusion. Chọọchị na ndị asị na ha na-eme dibịa ọha nwa na-egbuchichi ndị be anyị. Ọha nwa na-egbuchichi ndị be anyị. A na-enye gị wrong information. A na-enye gị wrong information. Lion dọrọ mmadụ dọtee ya aka wee gosizie ya bụ esi na wee fere ya banye ikweta. Ibi na-asị na ihe ndị Choosen na-ekwu abụrụ eziokwu mana ikweta na Moses ji mkpala kewa osimiri. Mgbe aka ndọcha gburugburu gị ka ị nazie n'iyi ka ikweta na ihe ịrịba ama ga-eme ichefuzie science and technology bụ ihe ịrịba ama today. Ihe Russia ji kwechiri America today bụ science and technology. Israel ji ide ebube taa science and technology. Nri niile na-eri bụ nna nna anyị chọpụta ma nkwọcha science and technology. Ma mmanụ nri ndị nna nna anyị refine wepụta science and technology. Kedu ije gụọ taa na mahadum na Unizik na Uniport na Unilag na Oko Polytechnic prayer warrior ehi ije graduate to become a prayer warrior. Ka i were Holy Ghost fire rụọ ihe onye Israel ji etinye nwa ya na military. Ikpuchie village niile na ọbara Jizọs. Ikpuchie ndị bụ okeke na ọbara Jizọs. Mana onye ọcha mount satellite. Pastor gị nwere CCTV camera na bia. Eliela gị. Itigon. Ịgbata 1 naira ijenye fada. Ịgbata 2 naira ijenye pastor. Ha na waga ego. Anatonye atinye n'ofe akpa. Ha were ya go bulletproof car. Nye go olive oil ka ọ na-eche gị. Ịpụta kwesị na grace. Okay o. Isi ike gị na grace. Ihe mmadụ bi na mbọsị
oya kalege ga atoge ki ya mana toilet tissue ka Jesus the powerful obo na Jesus be kpo ya phone anyo onye ochanye kwe gi kan yo nesi MRI machine bido ya mmadụ ni pick any single pin in the Guinea man je ekwu on is about 500 million naira. Some village na Igbo nwere 500 million itike ego ha ni no ezo kas. Some village na Nigeria itike ego ni na obodo ahụ nwere ọnụ ofu mkpụrụ village ahụ nwere ọnụ ha ma ngote nwofu MRI machine. Some typical villages in Nigeria, the whole money, gather the whole money together, cannot buy one machine made by one family in Europe. And the family carry Bible, will get power more than every other thing. They never see anything. Ono jizindo bere me comedy. Yes, I couldn't go for a na mbaje woka. You can't a joke na buy Ibo Yensus. In what sense? Can I call again a monoka? Nebuchadnezzar wala ano hide God do you go ndị Philistine hide when no gburu ndị gburu na one sense. God do you go the whole firstborn of Egypt na your business. God obia ogbo ndị na-achị efi na chụfa ebe na akụ. God abia onye go ọkụ nepa ka ịdọrọ dum ime enjoy onye afụfụ onye ụwa afụfụ. God adọrọ m ime village gị ka ọ makari America makari Europe ka ị nata be nna gị rapụ oyi abịago na Europe na your body go tell you ndị ajeri na summer unu ga-aghọta ya n'iwu winter abịago ọ ga-amị gị amị body go tell no be so ọ ga-amị gị gwogwo iche na ọka ka ịnụ okay na onye obodo ị ka nọ London erubo mgbe eji bata mekwe gị nata oyi ekukwe gị eku ego ebe a bụ ọkwa ọka ihe akpụpụ akwa ma ofe akpụta onye obodo ma gị natawa ịnọjugo natawa na anyị na-eme isikpuzi gị oyi ga-amị gị amị n'obodo ndị ọcha hije ikweta na ọ na-eme onye mgbagharị ibigo Finland bie China bie Cambodia bie Vietnam ka anyị kọrọ ya aka or travel over 26 countries in the world. Onwere Bali in America. Korea. Oji Bali in the Holland. Korea. No. Dike. Asa buruburu. Nuku wine. Oji Bali in the Canada. Oh, no. Dalo. Dogo no asoburu. No. Oji akwụkwọ ndị Germany. Ochiji obodo ọbụla ofepu pa plane. Ka ọrụ nwanne anyị aka. No. Daalụ. Eme mgbe oji. Iwe ya obodo. Iji akwụkwọ UK. Inwe passport obodo. Inwe kpali UK. Ka ọrụ ya aka. No. Daalụ. Madam UK. Brother UK no iji kpali obodo. Ọ dịkwa mma onye UK iji kpali be nna gị. Ọ dịghị ọmụdụ. Ofitro. Ọ dịkwa mma onye Australia inwe kpali village gị. Biri na be nna gị na awọ mma mma. Nwe kpali. Ọ dịrọ mma onye Russia ibi na ọzọ obodo. Nwe kpali be anyị. Onye kpali. Akpali ezokwa kpali gị na-agbagharị onye kpara paspọtụ aga kpali onye kpara paspọtụ afa anyị kwesị igburu onye kpali ka ọ ị nwetara na green paspọtụ Naịjirịa ọkpali gị na Brazil achụnata gị na Brazil ọkpali gị na Malaysia ekwu oge ọzọ na Malay ịnata ọkpali ego ọzọ n'India home enweta gị n'India ọzọ ọkpali gị na UK ndị kpali Mr. and Mrs. Pali, no. I even don't know about the other for Pali as a miracle. I know as slave card. The hen a bambo, Koma can do and wear Pali in Kai. Koma Kai, this is one hand and wet Pali. Pali, Koma Kai, and Pali in Kai, Gabo Chiji Ropo, jail without visa. If I Mona, we can build it. Rosia by when you produce everything in your money. When Europe money, you talk to be an okay, be a because I know you're going to be a tourist.
bịa lee ihe ọma Chineke na-emere m, bịa lee ihe ọma Chineke na-arụrụ m, bịa lee ihe ọma Chineke na-emere m, mana ọ bụrụ mmadụ sị m weta ego. Ezeaku bịa lee ihe ọma Chineke na-eme, bịa lee ihe ọma Chineke na-emere m, bịa lee ihe ọma Chineke na-emere m, mana ọ bụrụ mmadụ sị m weta ego. Mgbe ha na-eme Igbo love them, mgbe ha bidochiri Igbo love themselves ọfụma, njụ ya sị ya, kedu ihe madam? Ọ sị na ya so Chelsea da ya solu n'isi onye a mere program next week, ya kpọọ ya bịa were kpali obodo. Wee sị na ọ sọpọtụrụ nwanne ya na ya ọya bisi eji nye ya paspọtụ fu brain ya. Iri ndị amụgwụ nwanne achọghị m iri gị dat mugwu. Nsori ya che praise the Lord. Ọtọ ya. Ee, bụrụ maka na ị sọpọtụrụ Igbo love themselves ma eji nye gị taịm inye gị paspọtụ ruru enye gị. Ị na-anụ? Ịmahọ na ịnyụrụ mamịrị, enwere ike ịnyụrụ mamịrị daadị bifo akpọọ gị gị bịa wepụ. Nwaanyị na ịsọ nọ maka mamịrị ịnyụrụ. Nwaanyị na ịsọ nọ maka tọiletị ị ga n'ụtụtụ daadị mere eji kpọọ gị bịa were paspọtụ. Ma ọ nọ maka ofe ọgbọ n'iri daadị. Nọ ebe a na-awoli ga n'afọ gị ego. Maka na isi osi damalụgo ga isi osi. Unu jizo onwe na-emere egwuregwu. Na ege kpali. Mpa na mma kpali. Mpa na mma kpali. From cause on it, I'm not in Nigeria. I don't have Nigeria passport. I'm in Sweden. Yes, Sweden. Benna. Your boss is near Sweden. When you go to that's nearby Sweden. Yeah, Sweden. Some man why about the bed but some man wanna why about my best day in Jesus week. So na no chalo wa lapu I think ihe ọma mere m n'ụwa this week. I collect AK-47, I put am here. I collect AK-425, but you know they call AK-47, I put am here. Nagada ndị ụlọ egbe na egbe 4 nwanyị nkịtị ihe onye oyi ebudo AK-47 4 n'aka ilodo AK-4 n'aka bụ magazin si ya buri ọtọ oge ebunite nwe chọwa miracle a na-emere gị onye ka ekere eke kedu arụ enwe n'ebe arụ onwe ha arụ ịma ha send arụ ezuzuzu na nile ha ekpere enwe ha arụ na enwe no ihe jiri gị mogu religion bụ a manipulate gị idizuzu reality but reality hit gị religion agbafe but reality gị hit gị religion ga-agba ọsọ. Mmụọ ka nụtara nwaanyị nwunye ya nwụ 10 years ago ọ nọtakwa second one ọnwụkwa o nyere ya nwanne enye ọ ihe ndaba na fa nwụchara kansa ọ kansa bụ si efa and ọ dị incurable ife gbukwo dọla akụ nyere abụrụ obere ife ọ bụrụ onye ọzọ kịta ndị pastọ ga-agbu ya na-enwere nkụrụ na-egbu nwunye it can happen to anybody or coincidence mana ọ na-aga ghọta ndụ ka ga-ekwekọ n'ụghọta ya mana nke a ka nna kụziri na osi na aka dị ọzọ na nke pastọ ma ọ ka nna maka na ọ pastọ aka dị ọzọ na nke gị ka aka dị aka nke m aka m dị ya rafọrọ m shọpụ ga-akwafu ka m were ihe dị ebe a tie egwu na nke aka m dị na ya na-eme ngwaahịa gị gbafuo na shọpụ gị gbawara Ezeaku ọsọ onye efu na-ekpe ihe omime nke afụfụ nke mbụ chite ka Jesu si daa n'ụzọ Golgota n'iberibe mana ụzọ na vileji gị Golgota ụzọ vileji gị pọtọpọtọ ife omime nke afọ nke mbụ Jesu wee daa na ụzọ Golgota ome nke afọ nke mbụ onye China rụọ na mpịachi na mpịa ihe ome nke afọ nke mbụ ime ịpịa ihe ya ebe a na-egosi ịpịachie ya ebe a na-egosi
nke a bụrụ ọrụ onye obosi ihe omume nke a bụ nke a nwere onye mkpọ achọrọ fon ọ bụrụ ọrụ gị ihe omume nke a nwere mpịachi na mpịa ya ọ dịbụrụ azọ 5 years ago ọ dịbụrụ ya n'anya ọ bụrụ ihe omume nke a nwere nke a bụrụ nke a nwere ka nwere bụ ka anyị lụọ ka mmụọ maka Virgin Maria si gbagoro eluigwe nwebe a nwere na Virgin Maria bụ a na-arụgba eluigwe ka ị posishọn eluigwe nke ọ gbagoro ọkpụkpụ nke cheriru na mkpọ ka eluigwe cheruru na Oti Igba Junction n'Enugu ka eluigwe nke dị na ọfọrọ ọnụ na Nsụka kedu eluigwe nke ọkọ nke dị na Ohodo gwa m eluigwe nke mere ife na Ijebu o nwere oke ebe dọọ ya dị onye agbara ọsọ ahịa agbaghị agba ndị ọcha gbuo na ọsọ ahịa kịta ka unu kweta oke ibelive na nwaanyị natara AK-474 mana ibelive na Samson ji aka wee dọwa ọdụmọnụ kedu dị iche gị na onye Choosen one na religion scam o nwere onye ga-anọrọ under my shoe you won't speak of fụ ọmarịcha ụmụ nwaanyị anyị ndị ụka na-egbu ga-enwe breast lump na-enye olive oil na-eji ekpere ti ọba kansa nwunye anya before ha enye obere nwa ahụ sị na ha ga-akwụ ha ụgwọ ikpere ma Reverend Father sị na ga-akwụ ya ụgwọ na oji ụgwọ na parish kịtịkpa ọhịa kịtịkpa gbagbuchi unu ekpere ma ịchọrọ ije nụ nwaanyị ị na-ekpegharị akwa na aka ị na-eyi gawn ịwụ fada ị na-eyi gawn onye evu amụrụ gị chọrọ ịmụta onye ọzọ ịma nzuzuru kpụrụ akwa je wufuo jee nụọ nwaanyị establish ebe obibe nna mara ka Igbo ga-esi dị mma izuzu chie gbachara ndị Europe bọyị bọsị ya nwụrụ omesis kwa ozu gị bọntrowe ndị ọcha riri mgbugo i believe na nwaanyị Choosen natara egbe 4 mana i believe na Jizọs kpọlitere Lazarus n'ọnwa after 4 days i believe na Elijah na ndị amụma Baal wụsara nkụ ewee were jerikan tanka mmiri ọma wọta ewee were mmiri ọma wọta wee gbawa n'elu ya gbaa anya fụ tanka mmiri ọma ewere machis kpaa ya eriela gị onye mgbuke ọbụzi eriela gị kpọwanụ Baal ne ọ na-ekomekwere terapụrụ Jizọs ebi ihe eji amara dike eruo Elijah wee sị ya o butenụ mmiri o butenụ mmiri o kunu gbawara m na nkụ butenụ mmiri o kunu gbawara m na nkụ Chineke m obi ihe eji amara dike eruo baba ihe eji amara dike eruo Elijah wee lekọta ya anya wee butenụ mmiri a na-agba ya na nkụ na-agba ya na nkụ amama nke igwe na-eme imagination ka mama sada maka na bịa na-akọrọ m ya n'iche na o nwere obodo na-afụcha ka dịtị nsi eme ka tọnda si n'eluigwe na-eme kwukwuwu ihe a na-ekiri na Hollywood tọnda nke igwe na-ada wojam amụma nke igwe na-ada zawa n'ofu ntabi anya ọkụ wee si n'elu wee dara aja wee rikpọ wee dara aja wee rikwa Jizọs m ihe jamara dike eruwa baba ihe jamara dike eruwa ịma ihe jamara dike eruwa papa ihe jamara dike eruwa esi m 90 maịlị na-abata anọ Ọnịcha egbewe na-ada gbomgbomgbo na-ada n'iru n'azụ ewe buru ego m mara ha ejighị ndụ m nwekenelu Jizọs yo onye mere ihe ọma papapam papam nke agwa mkpụrụ mmiri egwu ụka bụkwa mkpụrụ mmiri egwu ụka mkpụrụ mmiri a na-enye gị hypen nwanne bọzi ndị ori ga-asụ gị si egwu ya jụọ ndị kidnapper bugoro ha idede mana a na-akọ akọ preya ebe a na-akọ akọ preya dị ekpere bụ ọgwụ ịgwọrọ iwe nwee ndị military mana ekpere bụ ọgwụ ịgwọrọ nwee ndị amị nwee ndị polisi kpofu ndị amị na polisi ebe a ka bishọp ụgbọ ọsọ taa asị remove all security agencies in any state na Africa
the whole bishops and pastors will run away. They will fly away. They will float to a land where there is security agencies. Not where Jesus, there is Jesus. Remove all the security agencies from that state where your pastor is living. Your pastor will run away, abandon you in that your state, and run to a state where there is security agencies. I swear with my life. That is why you are a building engineer, you are a mason now. They do mason work, they go church, they do fast, and your church want to build a big mansion. They didn't employ you. They can employ outsider who read about the mansion. I see it. But they don't want to have the house to collapse. But they have built you in foolishness called faith for you to believe that in the name of Jesus, if Jesus did not build the house, a man is doing in vain. The same people abandon you who is a mason, and then employ somebody who studied about building structures. So yeah, I was going to Abu Ezeaku. So yeah, Udako Kamana Kaidana Wunye Keta. Now lion be a Brunia Choosen. Dolly had you been. Eh? When I over lion we see yes, bye. Lion it was so no name a fit warrior bye with him buyanine, failure bye. There you go. Erielagi. I am managers no bad chacha. I am bagaricha must come. A bad chacha holy god. Reality heat a oh, he teaches the one that you see a pen for your boy. If I over boy, Bicobana, boy, and the Holy Ghost. That is reality.